afọ m ka ụfọdụ na-abịa na my DM na-send them a link. Hey, no the kakanda edego petition against Father Webe Joy. Na Father Webe Joy na just go Ebuka Obi biko. Ka ezi ihe mee sudden change. No the ka ha na threat in life ya. How the ka he dey a petition. Ka abịa kpọrọ ya so ya nwa na information si ka o megharịa ihe o mebi na ọ ga-abụ na ma na-ewe ihe na-eme na ọ dị ka na threat in life ya. Gee ntị ka ngwa unu. That is why eji wee na-achọ na-ekpe ekpe na-achịchịgwunye anyị ndị ndu ọ bụghị ndị ọchịchị ha chigbuo anyị. Ọkwa ịfụ mmụọ pride enweghị ebe mmụọ pride du mmadụ aga. Bible said that all have sinned and fallen short of the glory of God. The book of Corinthians says, if my people which are called by my name shall humble themselves and seek the face of God and turn away from their wicked ways, that him Jehovah will heal their land. Now, Father Webe Joy, a human being like me and you, he's bound to make mistakes. If he wake up one morning, or a fellow priest ya, or bishop ya ya, or ndoka ya, si na apụzikwa out of track n'ihe ị na-eme n'ime terapị ya o na ọ bụrụ ihe a ka eji wee marụ ụka. Ihe abụrụ ihe eji mara Catholic Church, ihe abụrụ ihe eji mara ndị fada. Pụtaba na pụtaba nataba enye gị order. That is why obedience is very important. Bible says in the book of 1 Samuel that obedience is better than sacrifice. So now Father Webe Joy akpọ ya caution ya say yes, ihe anyị na-ekwu ama na eziokwu. This is going on, but this is not the way to follow it. Now, your punishment will be that you are going to go and do video. Redo what you have undo. Go and redo it. What I want you to do is to go and bless that young man, pray for him. Because hana foto nwoke ma na akpa Ebuka Obi, hana foto ya so onye nyanya, hana foto ya so onye oya. Because okwifu onye obuna we pride n'ime ya. If ye bloggers ya na ata iri agba na social media. Na asị ka eze mme Father Webe Joy ji wee change na ọ dị ka Chineke Ebuka Obi agbaghị ya akpị. You people are bound to regret if you people continue the way you people are going, because ngangaburu ụzọ dị soria. Father Webe Joy do go his own path, and you know amari ye behind what he did. And let me tell you, Ochinigokwa aka enu, chinyere Chineke aka enu. Now, how many obedience can your brother be Ebuka Obi, una brother be Ebuka Obi obego? Achọ me for one. Ọ bụ na ewu onye were ebe asị na ihe a na-eme ma ọ na ihe a ada eme ma ọ na nke a na-eme asị na Ebuka Obi pụta yo biko si na omejọkwa na okwuterọ na ometerọ ma ọ na oziọkwa ndị mmadụ kparịwarịa ndị mmadụ ọ kparịarịa onye ụka ọ kparịarịa ndị isi ụka. Rather, he's adding salt into injury. He's causing more harm than good. Due to again the kind of people body around all your name and the government of today. And now say presidents, governors, na ha na achita, ha they should not mind the people, ha na fune criticize her, na castigate her, no they not like our government ha. All your name and Ebuka Obi na ndị followers and the piano. Na mgbe o nere owu ya anya, ụmụcha afa okoka afa na-egbu nwa nkịta, oko ekochi bus stop, bugaji, oko ụmụanyị ụta. Amụma na-ebu mara ya ma onu ụta ụmụ ụta. Ọ bụrụ ịcha ka anya bụ anointing, ọ bụrụ ịcha ka anya bụ amụma. There are people they calm in terms of prophecy, but ha na-afụ anya when they prophesy. Ọ bụrụ ọdọrụ. If you ma mee bam the thing if you ome ozugbo ọ ese na asị da ụdị mmadụ Fada Mbaka ụdị ndị a ka ị na-ide n'ụka. Ọkụ ịghọtago ụdị ndị a egbe eji eje ọgụ. So okwu bụ wee bụrụ gịnị? Father Webe Joy kwetere na ọ dị at fault. Si ka ọ nachite azụ from the way ọ ihe merụ otu o si wee kwuo okwu na-adịrọ mma ka ọ yọọ mgbaghara. But ajụjụ m na-ajụ kịta bụ what about una brother Ebuka Obi? Example bụ onye ọ si na spiritual father ya
onye o ji wee rigoro onye ọbịa na bịa mụta ọkụ na-eme 30th anniversary ebubo mmụọ nsọ social media na-asụ ka mmiri ọkụ. Even the enemies are congratulating him, wishing him happy 30th anniversary. I want to go video for Ebuka Obi or any blogger about Ebuka Obi and a wish for Mbaka happy 30th anniversary. A week go careful. Because they will video for one certain time, maybe we make video on a kuku about Johnny to Enugu and those who meet here for Mbaka. That was an old video. Now, what happened now? Can you make it? Because you don't have a good mentor, you don't have a good advisor. Round the book. Deceivers, confusionists here and there. Confusionists here and there. I ain't trying to be church, but I'm more forgiveness. More forgiveness. He made mistake. I wasn't even mistake. He said he made a mistake. He bonya the reason why you may I can't in the blogger booya. Na brother hey make a mistake. Na good if the blogger now support in the Zion, the bloggers Zion in the echo. Kezi me father will be joy. Fearless and undo to ya. Obama Ezugo Global ha. If I had the echo. If I knew and all the Kachiha bago father will be joy at me. Mezie you okuari one. Kezi me roju okuari one. I don't believe Father Webe Joy is too big to submit to threat to any person that will any threat that will come from the side of Ebuka Obi or the threat that will come from Zion, no matter whatever. Because only the can address issue can happen is na side any willy pool. But ni ne mapama hanka for na aro. Oh yeah, nkatila kan si we ku and after Ebuka Obi no the sick. Oya marriage we kwuo ya bless we Ebuka Obi ka ama na Chukwu aga na poti ya ya kpọọ ya man of God ahụ na ha ncha na-arụ ọrụ. Yes, ka ama na ọ ga-adịwa wise mawa ihe hapụ ị na-adagharị ada ị na-ezi ndị mmadụ a ị na-asị na ha ebuka makwa ha 1000k view ha na-eweta na 1 hour ndị mmadụ eju na social media handle ha chefuo na ewu onye ịgbakwuteru oge agha na-achị iri gị chefuo na-ewu onye isi n'aka ya tapụlụ grace chefuo na-ewu oge who is Ebuka Obi asị na amakwụ Ebuka Obi na amakwụ ya onye na-aghọtarakwa amụma abụrụ mgbe i mere anya gị ụta ya ha abụrụ amụma ọ bụrụ amụma mgbe i mere anya gị ụta a na-akpọ gị afa dị iche iche iji polisi aga jiri amị aga ji chọkwa iji D9 jiri bulldozer aga mana ịbụ onye amụma and ịma ihe ị na-eme mana iji security aga eji convoy aga a na-aga ide gị here and there mana any atom of respect adịrọ gị n'ime spirit of humility ịlake ya manners ịlake respect ịlake home training ịlake ndị na-agba si sabaha okwu onye ọbụla kwu maka Ebuka Obi si attack ya ihe dịka Nigeria even the office of the presidency senators house of rep members na-ewish ebe mfada eji ike Mbaka happy 30th anniversary but from the side of Zion and Ebuka Obi cha ha ebugon ha kachaze ikwutasị gị bịa echi na ga-eme program na gị bịa if the crowd ị ga-afụ ebe ahụ echi unu bịa na echi bịa na ụmụchi Igbo unu fụkata moto unu fụkata convoy unu fụkata mmadụ personalities ọ bụrụ taa ka afụwa crowd